n'aka n'Chukwu ka ọ dị n'aka ego ga-na-esu onye mbosi izizi na ọ ga-adịrị gị mma nwachibụ gị tinyere dị mma ya eme maka na ebe o jere ije anatago ihe akụje mmiri dị ya n'aka ka moto ete taịmụ nwoke mụ na ọ ga-adịrị gị mma ebe jere ije n'ụgwọ ụlọ nwanne m na ọ ga-adịrị gị mma onye Amanuke nọ n'elu oteghị ego ngene ga-anụ oke osisi bụsị ejela ka n'ọgbọ kedu ọ dị n'aka n'Chukwu ka ọ dị n'aka oge gbana ịnọ na niile gị nọ n'anya ọchịbụwe nkịtị ọ nọ na anọ ga-akọkwa ọtọ wuli mmiri ego nwanne gị n'elu ọchịbụwe nkịtị ọ nọ na anọ ga-akọkwa ọtọ Ojibọsụ mele mọgọ ịgba nwanne m 2015 ịgba nwa mama obiele m moto ịgbakọ ịgba Amanuke uji moto mele mọgọ ịgba nwa mama ọsọdụ nwanne m ahụrụgo nwachi na male oke osisi ojikwu moto mele mọgọ nwere anya ọsọdụ nwanne m ego na-eji ije nọdụ mmanụ ịnalụ ego na-eji ije nọdụ mmanụ ịnụ ihe niile anyị bara na n'ihi ọsọdụ ahụrụgo ma ọ ga nọkwu ya ihe na-egore bụ ọ ga-adị mgbe ike nwoke ga-emenye iko dike nwoke ga-enọdụ mma ọmụ na-ebe Open promotion. Eze ọjị na-emelụ. You